Ndewo. Hello, welcome back to I Love Igbo channel. In this video, we're going to learn about Oji Igbo. Oji, kola nut. Yes, and Oji Igbo doesn't hear English language. So we're going to use more of Igbo language to teach about Oji Igbo. Alright? So we're going to learn the power of Oji Igbo. That is Ike din Oji Igbo. The power of Oji Igbo, significance and importance of Oji Igbo. So that is what we are going to be learning in this video. Oji dị oke mkpa n'omenala Igbo. Mgbe ọbụla ezukọrọ ime mmemme ọbụla n'ala Igbo, ihe izizi a ga-enwepụta bụ ọjị. Naanị ndị nwoke na-awa ọjị. N'ọgbakọ ọbụla, nwoke kachasị mee okenye na-awa ọjị. A ga-agọzinata ọjị, waa ya, taa ya, tupu nkata ma ọ bụ mmemme ọbụla ga-ebido. Ọjị anaghị anụ oyibo, ya mere naanị asụsụ Igbo ka eji awa ọjị. A na-akwanyere ọjị nnukwu ugwu n'omenala Igbo. A na-awa ọjị, a na-ekpere Chineke na ndị nna nna anyị ekpere. Awacha ọjị, ekee ya ndị niile nọ ebe ahụ. Ọjị bụ ihe ndị Igbo ji anabata onye ọbịa, iji gosi na ha nabatara ya nke ọma. Ọ bụrụ na ọjị adịghị, a na-eji ihe dịka aṅara ma ọ bụ ihe ọtịta ọbụla enye onye ọbịa. A na-eji ose ọjị ata ọjị, jikwere ya ata aṅara. Eji ọjị aga ọfọ n'ala Igbo. Eji ọjị agba ndụ. Eji ọjị ekpe ekpere, jirikwa ọjị aṅụ iyi n'ala Igbo. Ejikwazi ọjị edozi esemokwu dị n'etiti mmadụ abụọ. Ugbu a, ka anyị gere ụdị ọjị e nwere n'ala Igbo na ihe ha pụtara. Ịbịa n'ọjị ndị a, o nwegasịrị ka o si wee dị. Enwere nke a na-akpọ gworo, enwere nke a na-akpọ ọjị Igbo. Nke a na mbụ nke a na-akpọ gworo. Ndị a nke a ka ndị Hausa na-akakarị ata. Ya bụ ka a na-akpọ gworo. So ịbịa n'ọjị Igbo, nke a nụwa bụ ọjị Igbo. Nke a na mbụ ọjị Igbo. Ndị Igbo na-eji ya eme omenala dị iche iche. Were ya na-eje na nwaanyị, were ya na-eme ihe dị iche iche. Ihe ọbụla a na-eme n'omenala Igbo ọjị na-apụtabeghị, ịma na ihe ahụ ebidobeghị. Mgbe ọbụla emewere omenala Igbo ụdị ọjị Igbo wee pụta na ya, ịma na mmemme ebidogo. So ihe eji wee mara nke a bụ ọjị Igbo. N'ime okeshọn ọbụla a na-ewepụta dị ya, ya ka ndị Igbo ji aga ọfọ n'ihe ọbụla ha na-eme. So na-aka o si wee dị gbasara ọjị. Ọjị gworo na-agba ịbụa. Abịa n'ọjị Igbo, ọ na-abụ ise, na-agba ịnọ, na-agbakwa isaa. Mgbe ọbụla ọ gbara isaa, ndị Igbo na-akpọ ya nọ mmemme ka ọ ya abụ. Nke ọbụla gbara isaa n'ọjị Igbo, ndị Igbo na-ekwupụta ya azụ nọ mmemme ka ọ ya abụ. Onye ọ na-awara ọjị waa ya ọgba isaa n'omenala Igbo, ọ ya emeri mmemme dịka omenala Igbo si wee dị. Ọ gbakwala ya o nwere ihe ọ gwara, anụ ọjị obu ka a na-akpọ ya n'omenala Igbo. Na onwe ihe ọbụla a ga-eji eme n'omenala Igbo ma ọjị obu. Nke gbara ịnọ, a ya asị na ọ gbara afọ, Oye, Nkwọ and Eke. Ahịa na-anọ. Ọjị ugo bụ nnukwute ọjị n'omenala Igbo. Ọjị ugo eji eme ọtụtụ ihe n'omenala Igbo. Tutu ogene ekpọrọ n'ọjị tụrụ ugo n'omenala Igbo.
so ọtụtụ ihe ka a na-ejigesi. O nwere ihe ndị mmemme anyị na-eme asị na anyị dịrị ọjị ugo, so o nwere ọrụ nke ọ na-arụgoro onwe ya iche n'omenala Igbo. O nwere ihe ọ ya abụ na-eme asị na ọjị ugo ka enigo rute ọrụ ọ ya alụ. Ọjị ugo na-acha white, ọ na-acha white na-achatakwa ka gworo ịma na o nwere woro ndị na-acha white, nwekwa ọjị Igbo ndị na-acha white, ya bụ ọjị ugo anwa. So if you enjoyed this video, don't forget to click the like button, subscribe to this channel, and share this video to someone out there who may be interested in learning Igbo language. And see you in the next video. Bye.